ụmụnne m ndị Igbo ndị ihe ọma na-amasị anyị wetakwara n'onyonyo dị iche si n'ike nwanne anyị nwoke eji Igwe Bonsac wee marụ na Asaba. Igwe Bonsac bụ ofu onye n'ime ndị na-akwado omenala Igbo. Unu ga-ene ka o si ji ya bụ mmemme ọ dịka amụrụ ya mụọ ya bụ omenala Igbo, mana ọtụtụ nkọwa o nyere kịta wee kọwara ụmụ ikorobịa na-eto eto ka ha wepụ aka n'oke ite na ya bụ ife bụ ihe na-egbu egbu, bụrụkwa ihe na-adọghachi ọtụtụ ezinụlọ azụ. Ọ kọwapụtakwara ka omenala Igbo ji atọ ụtọ ma gosipụtakwa ihe onyonyo bụ ihe egwuregwu ụdị dị iche iche. Daalụ ka ị na-ege ntị ka na-esoro anyị kenere gị onye na n'olu ya bụ Maazị Chigozie Iwuchukwu. Ọhaneze, anyị ekene ụnụ ihe ọma. Ọ ka bụ nwanne anyị nwoke anyị nọ n'obi ya, Igwe Bonsac, ife ọma o mere n'obodo a bụ Asaba eji wee chibia Igwe Bonsac. Mana ụbọchị taa ọ ga-agwa anyị ihe ya bụ Igwe Bonsac na-akọwa ụzọ ihe ịtọ ka anyị ji maka ya wee bịa na Asaba. Ka anyị kwudo nwanne anyị nwoke a na-akpọ Igwe Bonsac. Ana m ọfụma. Daalụ rinne. Ịnọzi ka ọ gị bụ eze n'obodo a, maka ndị Igbo na-asị onye dọnọrọ ya were ofu ike dọnọrọ, mana ijizi ike abụọ dọnọrọ na Asaba anyị nọ, ọ dịka ụkwụ osiri ike na anị. Mgbe ọ bụ na afọ gị sa mụ bụ Chinedu, nwa bụ nwanne Mmebo, onye bekee. abụ m onye Anam n'ime Anambra steeti. Ọ nwere onye few people bụ ndị na-amara Anam because Anam na-akọpụta ugbo. Fa bụ ndị abụ na asị na ọ bụ na Anam adịrọ Igbo ata aja, o nwere reason ji ekwu ya, anyị nwe na-akọ ugbo, so ịkpọ Anam na mmadụ ga-ama maka nzafụ oke na azago m nke jụrụ. Obodo anyị nọ kedu ebe a na-akpọ ya? Ebe a nọ kịta ka na-akpọ Asaba, Delta steeti. Alright, anyị fụ nzu dị gị n'anya, fụ ugbo n'ọkọ nọ gị n'isi, ọ dịka ị na-eme akwado omenala Igbo. Good, yes. Even the abala gị ịba nzu n'anya. Some of the days, some of the times, not every day, ana m aba nzu n'anya. Even je bank, ana m agbakwa nzu. Nna aga n'ụzọ, ana m aba nzu. Most of the time, ndị head bridge police amasịgọrọ m. Even the aba nzu n'anya, because ndị bayis n'anya aba nzu ada aba unyi. Nzu bụ ife ọcha. Abalị m nzu, ana m asọpọtụ omenala Igbo and omenala ka na-eme. Maka asị na omenala dị balị before ndị ụka abịa. I'm a young boy of 30-something years. So ihe mwa aja ana m asị ihe ndị aba nzu ndị kpulokpu mme maka ndị ishie. Ọ ife ọdịnala nna m family, nna m family ka nsị na mwa anapụtara ụwa sọpọtụ ba n'ime Asaba ka anyị nọ n'ime ya. Okay, so ọzọ dịka ịbịa anyị kenegiri nne ojidogo ọhaneze anya na ị na-akwado omenala Igbo. Ka anyị wepụgo n'onu ndị iti sọpọtụ ahụ ị na-ekwu, maka ụfọdụ ama ihe bụ sọpọtụ. Okay. Wetinye ya n'Igbo ka o wee doo mmadụ anya. Ọzọ dịka ịbịa bụ kedu ihe efu n'ọdịnala Igbo mere iji bata n'ime ya? Good. Ebe m nwa ji bata n'ime ọdịnala Igbo, ndị bayis nọ mbọ ma ndị Igbo si nọ nke izizi dịka ya. Anyị na-egbu Igbo. Ibe nji bata n'ime ọdịnala omenala, anyị na-akpọ omenala wajiba ji eziokwu aga. Onye omenala amali nke gị, onye omenala anya mmemme gị ife ọjọọ, sọ m na-emekwa ife ọjọọ, mana mụ nwa afọ ejego m ụka eme baptizim na baptizim Stephen, ifu na ntakwuru m olili nsọ dị n'ime ya. Mana ebe ndị bata omenala emesi kwuo eziokwu dị n'omenala ka na mpa m na-eme ya. Sometimes ọ sị anyị nwere ego nke egwu ya na ego na iji ya na-esi ya n'azụ megide bafu eziokwu dị truth dị n'ime ya. Ọ bụ na ndị omenala na eziokwu dị n'ime ya na m nwee emebe gị ya makwụrụ na eziokwu dị n'ime ya. Nwaanyị bụ na onye omenala mara ife ọ na-eme bụrụ omenala ke na-eme, ị ga-edebe nsọ dị na be na be. O nwere etu ị ga-esi bịa kịta jee n'iru mmụọ gị, ọ bụ na gị na nwaanyị meeting, ị ga-edebe dị nsọ. Iwu nọmba 1, ị ga-eme ọzọ nwunye mmadụ na ị ga-asọrọ nwunye mmadụ nsọ maka omenala ka na-eme akwụ ya. Ife dị n'omenala, nsọ dị n'omenala bara ụba mana idebe iwu. Mana ndị ụka arụmụada kasị ndị ụka nọ nke onye na-eme ya gaziere, ma ana m ekwu na nke omenala na-eme ihe eje njekwute omenala bụ na iwu dị ya, and iwu ya idebe iwu dị ya ọ na-edu gị. So mụnwa iwu dị n'omenala ka m ji like wee sị ka nsogbu omenala. Alright, daalụ rinne anyị kenere gị.
ịkọwapụtago nsọ dị na omenala Igbo anyị wee na-ajụsị gị n'onwe gị kedu elele ifuru dị na omenala Igbo iji na-amasị gị iji ka nọrọ ya? Elele dịkwa na omenala ahụ na Igbo anyị bụ na onye ọbụla na-eme omenala enwere ike mmadụ fogo n'ụzọ kịta etu oge ọbụla tụle dibịa ọbụla tụle dị ọkwa onye ugwu ka ọ kwanyere gị tụva na aka nka wel azụva na aka nka bịa ogologo ndụ ka ngozi unu nke bụ eziokwu ya. onye omenala debe aka gị kwụlụ ọtọ n'ife ị na-eme ihe aka nka bịa ogologo ndụ. daalụ chinne. Ọzọ dịka ibe ya wụ kedu ife dị iche omenala na dibịa? Ka eriri ekwu okwu na-ekwu omenala ọdịnala kedu ndị bụ dibịa kedu ndị bụ ndị omenala? Good. Dibịa dị iche na omenala. Ebe njezi na dibịa dị iche na omenala bụ na mụ na onwe m dị adị na-eme omenala ya na-emere dibịa, maka na dibịa na-agwọ ọgwụ, dibịa na-agba afa. Omenala bụ ife ndị nna nna mebeli nwedebe ejikwa ka ihe ejinanụ maka ndị ichie a na-agụ maka agwụ, iyi ụwa, alụsị ikwu nne nke ndị nna, chukwu okike, ịkanga. Ibe bụ omenala onye na-emie n'usoro nke omenala ka ị na-eme. Mana ibu dibịa agwọwa ọgwụ gụba oke ite nke wadụrụ n'omenala. Anyị kenegiri nne ịkọwapụtago ụzọ ihe abụọ dolo ndị agbagwoju ụfọdụ anya. Mana ugbu a kedu ịgwadụ nwere n'eze kedu ka mmadụ ga-esi wee marụ na dibịa ma ọ bụ omenala mara ya n'Igbo? Okwu dị ga-eji mmanụ omenala ma ọ bụ dibịa mara gị n'Igbo. Good. Ụdị ga-eji ma na omenala mara gị ma ọ bụ dibịa mara gị. O nwere ndị dibịa na-ama ama mmadụ nwere ike kịta ọ bụ na ị na-azụ afịa na afịa ị na-azụ ịzụ afịa onye nke na ya nọ na line na-azụ afịa ị na-azụ nke gama ji na-agara gị ị na-eche eke line gị ka ife na-emezi. Inwe gị iche omenala, inwe gị iche na usoro omenala ya bụ omenala bụ ịjụ asa mmadụ ịgba afa maọbụ ije na nke ndị ụka ma ndị ụka makwa gị na ibe abụ omenala mara gị. Nwee ike kịta ifu mmadụ na-aga na street asị na onye bụ onye ala, ọ bụrụ onye ala. Some people bụ ndị dibịa mara. Nwee ike ọ bụrụ ndị mmụọ na-akpọ oku ka mmụọ ka jeli mmụọ ozi ma onye nwe jero data alụsị maọbụ dibịa alụsị ya mere ka ime dibịa nwere ike ime gị bụrụ onye ala. Ya bụ mmadụ kịta mmadụ eji obodo oyibo onye amakpata ego ọ bụna onye nke ya na-akpata ego ị na-eme nke ime nkịsa dị osiri gị ike ọ eju asị mali o nwere ike ọ bụrụ mmụọ kpọrọ gị ijeli mmụọ, ọ bụrụ mmụọ na-akpọrọ gị na-asị n'iwu na ị ga-ejeli ozi fi nwe dị mọni. Kedu ụzọ mmụọ si akpọrọ mmadụ okwu? Good. Mmụọ na-akpọ mmadụ okwu na ụzọ bara ụba. Ibu na ndị ụka ka ngozi gị nke bụ eziokwu. Nke anyị kwugonu nke anyị hapụgonu nke ndị ụka. Kedu ụzọ mmụọ si akpọ mmadụ okwu n'Igbo? Ụzọ mmụọ si akpọ mmadụ okwu na ngwọta nke m ka ngwọta nke onye bụla dị iche n'iche. Maka na mụ bụ onye dị adị kịta na mmụọ kpọrọ m okwu. Ejego m obodo oyibo mma atụrụ asị ejego m obodo oyibo no less than 7 times and 4 different countries ka nje mmụọ nwee kpọọ m okwu na ndị mkpọ m okwu bụ mmụọ ndị ikwu na-ekpọrọ m okwu. Na ụzọ ọsịkpọ m okwu bụ na o nwere ike bụ na mmụọ chọ ka ya nwee branch. Enwere ike kịta ọbụla nọ na Lagos and mmụọ chọ ka ya nọ na dad Lagos and mmụọ dị mmụọ ama gị udo ji ma gị ma ọ chọ ka ije eli ozi onye ọbụla ọ ma gị. So ọ ga-ala gị ka nke nwa ma ka ị nọdụ ndị apụl ka afọ ya na anọ afọ ada place onye ọbụla mmụọ kpọgo okwu. Kedu ka ị ga-esi wee ma na mmụọ kpọgo okwu? Ada by dream. Maka na mụ na onwe m dị adị anọ m na dream. Oge m na-eso mpa. Ihe bụ dream n'Igbo? Nlọ. Ewo n'Igbo. Ada by nlọ. Ịma na agwụ na-eti egwu oyibo. Ada by nlọ. Ị nwere ike ịmakwu na mmụọ si gị jebeli ozi. And ịbụrụ onye na-eme omenala n'igere ejekwuwe nke dibịa ndị na-agba afa de na-agwakwa gị na mmụọ si gị ga-ejelife ozi. Ada na mmụọ ndị ikwu na-esi gị ga-ejelife ozi ọ na mmụọ ndị nna si gị ga-ejelife ozi ọ na-agwụ mara gị. And agwụ amakwara gị bụ alụsị bụ agwụ a na-akpa afa. Alụsị a nwere gọbụrụ nke ndị ikwu ọ nke ndị nna dị tu alụsị obodo ọzọ ada obodo mba ọzọ ama megide dibịa ada your father's side or your mother's side. Okay sir, anyị kenegide nne isi ka mmadụ ga-esi wee ma na ife jikọ mmadụ na-agụ bụ na ịma na ofu chi na-eke ofu chi kele mana ofu chi ede azọ
enwere kịta n'ụdị mmadụ 20 nna m mana iwu enwere ike agwa ama ofu onye ama m niile anya bụ alụsị ama ofu onye iwu ihe jikọrọ mmadụ na agwụ bụ mmụọ ka mmadụ ga-ejele m agwụ ozi agwụ amajele onwe ya ozi that alụsị amajele onwe ya ozi ọ ga-eje ozi through somebody. Ngwa anyị kenegide nne ọ nwoke na-enwe agwụ ka ọ nwaanyị iso nwoke na-enwe agwụ n'ala Igbo ọsọ nwoke na-enwe ya mba agwụ ka nwaanyị na-enwe nwoke na-enwe oke nwaanyị na-enwe nwoke na-enwe agwụ na ma nwoke agwụ na ma nwaanyị enwere alụsị nwaanyị enwere alụsị nwoke ọ mmadụ ncha nọ n'ụwa nwere agwụ pure mmadụ ncha nọ n'ụwa nwere agwụ ọ mmadụ ncha nọ n'ụwa nwere agwụ na-eme dibịa mba ọ bụrụ mmadụ ncha nọ n'ụwa nwere agwụ na-eme dibịa ọ dịpendụ ụdị nke gị ji ede ọ dịpendụ ụdị nke gị ji chọ ka ịsa abụ ọnya and ọ dịpendụ ụdị nke gị ji dị strong dị onye nke esiri ike n'isi na iwu na nke gị n'ike oge ebupụta gị n'ama ama bụ ime dibịa imewele dibịa o nwere nke ọ bụla ị na-eme some people nọ na rum fe na-edekwa agwụ ma mmadụ ama agwụ nke be ebupụtara panama ọ rum kodebelife ihe nke a na-akọwa na onye nọ n'ụlọ biya nwere ike inwe agwụ onye na-agụ akwụkwọ nwere ike inwe agwụ onye na-azụ ahịa nwere ike inwe agwụ onye na-azụ ahịa na-enwe agwụ oji na-agụrụ n'otu nwanne a na-akpọ agwụ nke ahụ agwụ nke ahụ agwụ ahụ onye na-azụ ahịa nwere ka ife a na-akpọ ya agwụ nke onye na-azụ ahịa nwe anyị nwere agwụ dabe ka m kwụwele gị nya agwụ a na-akpọ alụsị ụmụna na-enwe chukwu oke onye ọbụla pụtara ụwa ya makwa mmụọ nye ka ndị ụka na-akpọ guardian angel ịya mmụọ kpọrọ bi ụwa mmụọ kpọrọ bi ụwa ga na-akpọ chukwu okike uche onye ọbụla 100% onye ọbụla pụtara ụwa ga-enwe ya 100% asụrụ m 99 ya nsị 100% onye ọbụla bịara ụwa ga-ama chukwu okike ya nye onye akeli gị and onye akeli gị bụ onye nọ n'azụ mbọsị a na-amụ gị si na yes ajakomi nke na-abata n'ụwa na ya ga-akwụ gị n'azụ botu n'iru gị botu n'azụ gị ị gara m ka nkọwasị ya na-ajụ jụba ndị napụgo m okwu ahụ ife nchọrọ ịjụ gị ewu ke tupu ị gaa ote aka na ndị mmadụ na-ege ntị ka fa gara ịghọtafe ife ịkọwaburu na mbụ ya ka m ji kpọchigharị azụ ịkọwago agwụ na ndị na-enwe ya na ndị na-azụ ahịa ka na nwekwara ike inwe agwụ onye na-agụ akwụkwọ nwekwara ike inwe agwụ na omebeghị onye ọwụ na nwere agwụ ọ bụrụ dibịa ngwa daalụ rinne ọzọ ịchọrọ ịjụ gị bụ onwe ife na-agbagwoju ụmụ Igbo anya ma mụ nwaazị n'ebe a ma ndị ụfọdụ n'ime ndị n'ebe a kedu ihe a na-akpọ iyi ụwa kedu ihe bụ iyi ụwa ahụ a na-ekwu maka ya ọ dịka ọ na-enye mbụ iyi ụwa na-enye akpa aghara karịa agwụ n'Igbo iyi ụwa ụdị nwa mmụnwa gee ntị ịma na ụwa bụ akụba ịbịa na ndị na-akụzi akwụkwọ na obodo etu onye si kụzie onye nka ka onye nka ga-esi kụzie ya nka mana abịa na meaning everything abụla ofu iyi ụwa bụ iyi mmadụ nwụrụ nwe pụta ụwa ya anya akwụkwọ gị tara o nwere iyi nwụrụ nwe pụta ụwa ị nwere ike inwe iyi kịta na mmemme dibịa ịmarakwa na iyi nwụrụ nwe pụta ụwa ị nwere ike inwe iyi na ihe mere dibịa ịmarakwa na iyi nwụrụ nwe pụta ụwa dị ya ọnya bụ na akara aka ọnya bụ akara aka ya bụ iyi ụwa gị bụ ibe mmadụ nwụrụ n'iyi nwepụta ụwa ya anya n'ibe ka anya ga-abụ adịbịa ka anya ga-eme. Daalụ. Ife na-agbagwoju anya nji jụba gị nya bụ ife gbasara iyi ụwa wo ụfọdụ na-abụ abịa sị na iyi ụwa na-enyefe nsogbu ọ na-emefa na-ayị ala ụfọdụ ngwa afịa ha na-etisasị faga na-alụ agwụ falụsịkwa agwụ ife na-ama na-eme so ka ị kọwara mba ụwa. One bụ na abịa n'iyi ụwa ahụ ihe gbasara iyi ụwa a na-alụkwu ya alụ a na-alụ ya alụ maka na iyi ụwa ahụ nwere ndị gị na-afa nwee for example now ịgba na Naịjirịa kịta na akịrị mụ nwa enwere ike abụ na mụrụ mmadụ 30 na-eyi ihe asụsọrọ ị na-ede na hospital ndị a bụ ndị a ga-akpụzara ndị a na ndị gị na-ayepụta ụwa ide and in one room na hospital kịta nwa nke na-eti nwe ya nke na-eti mkpu a na connect kwa ọ ndị yi ụwa ka ọ bụ ndị gị na-apụta ụwa o nwere ndị nwụrụ dade nwe ndị pụtara ụwa adị nke na ndị akpa na-ayịpụta na unu ga-ebesikwa so ndị anabakwa and gị na nwe ga-apụta agụ ụwa nwee soro ndị nwe soro ndị ụwa na aka ụwa ịba nọdụ n'ụwa ndị a na ị ga-alụ ndị ahụrụ ahụ ka nnọgbu ọfụma na anọmụcha mfa ị ga-alụ ndị ahụrụ ahụ na ị ga-alụfa na edokwefe bikos na ịma na imelugo ọ bụrụ ife nke na-akpara ka imeziri na ịgwara fa n'ụlọ pụta na ịpụta afụsụ ụwa na ị ga-anachi ya ya nachuru ozi adịbago laiki ụwa bịa nọdụ n'ụwa ya laikiri so ụdị afọ na ị ga-alụ iyi ụwa gị ịlụ ọnya ị na-enyefe nri iyi ụwa nwoke iyi ụwa nwaanyị
because onwe ndị amụrụ dadị bụ ndị nwoke nwa ndị amụrụ bụ ndị nwaanyị ị ga-enyefe nri inyefe nri ahụ ị ga-enyefe ọ bụrụ ịlụkwa iyi ụwa gị anyị kọ na-egiri nne na nkọwa inyelu kedu ka esi alụ ya bụ iyi ụwa good and fine ilu iyi ụwa dị na be maka na ihe njekwa gị na dibia dịkwa and dibia na ọdụ ka ụdị mmadụ si mụta ife ụdị si kọwalị gị iyi ụwa ndị be anyị nwere ihe na-akpọ akwụkwọ na-akpọ ogilis ịmalịa o nwere osisi a na-akpọ ogilis ibute osisi ogilis ahụ ibedenye kpakpọ iyi ụwa nwoke n'anyanwụ ụtụtụ ka ya pụta ikpu iyi ụwa nwoke gị iyi ụwa nwaanyị ndị gị na-aya ebi ụwa ndị gwara n'ụwa atọ ọgụgụ ụtọ tata gị na-atụta gị na-alụfa nlụfa gị na ị na-edokofe na-enyezibe nri n'ịnọkọrọ n'ụwa atọ ọgụgụ ụtọ va libesa dị ka gị libesa n'ụwa ogilis ka eji edokwa iyi ụwa iji ogilis inyebe nri valia ngị na onwe gị ilife ilie nke gị lọva ọbụrụ ịlọgolo ụwa iyi ụwa gị oke na mbụ onwe ndị ga-abụ ịfụ fasị na iyi ụwa na-abọ ya abụọ ụfọdụ si na iyi ụwa wụ na mmiri ka a na-aga eme ya mana nkọwa na-enye kịta bụ na a na-edokwa iyi ụwa na-enyefa nri ka ihe nwere ike iyi ụwa anyị na-asa na abụọ abụọ ya ka nsị ka dibịa dede o nwere nke a na-akpọ ọgbanje enu ụwa nwere nke a na-akpọ ọgbanje enu mmiri ọgbanje mmiri ndị ga-abụkwa ndị ọgbanjekwa a na-akpọ iyi ụwa na-akpọkwa ọgbanje o nwere ọgbanje ọ bụ na mmadụ nya bụ for example na ịmụtara nwa megide nwa gị otibiri nwụrụ ọkwa iyi ụwa ndị be anyị na-ebi ụwa bịa duli ya naba o nwere ndị si na mmiri bịa enyi si gị edekwe nke enu edekwe na ya ihe eji edekwe ngwa na ngị nwa nọgọ n'enu ịnọrọ na mmiri ịchọ nke mmiri ịma je ịchọ nke mmiri ihe eji na mmiri je ihe eji na imbiti mmiri and enu inwekwela ife nri igwuo mmiri igwu a na-egwude elivesa na ịlọgọva mana nke na-aka mma ama jide enye gị nsogbu bụ nke enu so that na-enyebe nri anytime ị bịara nye ndị ụwa gị nri maka na ndị gị na-ayịpụta ụwa ịtụla asị na ị na-abịakwa ka nke na isolobe mesikwa ịgbararịfa so you will be giving them food. Daalụ rinne nwanne mmadụ anyị kenere gị Igwe Bonsac ọra na eze na-ege ntị unu n'anya ugbu a gbaa okirikiri ị ga-afụ na ọwa ọsọ mụnwa na ebe a unu na-anụ onu ya ndị okenye nọ ebe a ndị ka m wee mara ihe nọ ebe a fa na-aṅa ntị onwe ebe ọ gafere ụzọ fa ga-etinyekwa ọnụ mana o doro m anya na onwebeghị ebe ọ gafere ụzọ ka ị na-ege ntị ọ nwekwa ofu ihe ọzọ nchọrọ ka anyị jụọ ya ka ịmụtakwa ife na nka ife nchọrọ ịjụ dibịa ọ dị ụzọ one n'Igbo dibịa dị ụzọ mụ asụ na dibịa dị ụzọ ịtọ n'Igbo dibịa nwe dibịa na-agwọ ọya dibịa nwe dibịa bụ na-afakwa na-agba dibịa nwe dibịa bụ na ọgwụkwa na-agwọ ọnya bụ na sometimes asụ na nwe dibịa a na-agba ndị dibịa ọsọ ọ maka ndị na ọ bụ nọ asị gị na ọka egbuo gị ọ bụrụ dibịa ị na-egbu mmadụ o nwere dibịa bụ na akara aka n'ụwa bụ igwegbu mmadụ ka mmadụ nwụọ o nwere dibịa bụ na ịbịa nke ya ọ gbalị gị from abụ ọ ga-agbalị gị afa mpa nna nna mụrụ nna gị ịma m ya anya ga-akpọpụtara gị ya dibịa dị ya ya sị na dibịa dị ụzọ ịtọ. Daalụ rinne ọzọ dịka ịbịa bụ o nwere ife ndị ebe anyị na-aghọtafe asị na enwe dibịa mmiri nwee dibịa enu ala eziokwu dibịa mmiri na dibịa enu ala mụ amatụ asị enwe dibịa mmiri nwee dibịa enu ala ebe na nke anyị na-ekwu kịta dibịa mmiri ahụ maka onye mmiri na-enye nsogbu o nwere ọ bụrụ dibịa ị na-egedu gị je mmiri kpee ekpere na mmiri ọlụ ọlụ ịghọtago onye bụ dibịa mmiri nwee dibịa bụrụ nke etu anyị na-ekwu kịta anyị na-ekwu okwu agwụ na-ekwu okwu chukwu okwu ịkanga okwu alụsị nke ndị ikwu na nke ndị nna ọ bụrụ dibịa mmiri ama menwelu gị ya ọ dibịa enu ala ga-emeli gị ya ma abịaza in definition of dibịa nya baka asị ka kọọ maka dibịa ibe na that way na dibịa ndị enu ala ga-emeli gị nke ahụ. anyị kenere gị nne kedu ife gbara mmadụ ogige onye dị ndụ na mmiri dịka abịa sị na mmiri na onye a nsogbu na mmiri na-akpasara onye a ife mmiri na-edoziri onye a ife so kedu ihe ịghọta na ya bụ ife onwe ihe dị na mmiri dị iche na-adịghị n'elu anyị mụnwa na onwe m na ngwọta nke onwe m ife dị na mmiri dị iche na-adị n'elu ala bụ na etu ị nọkịta nke na onwe gị be dị ya ife dị na mmiri ị na-afụ ya anya nke na-ajụ m na njụọ gị ife dị na mmiri na-afụ ya anya ị ga-asị m no mana ife dị n'elu ụwa ị na-afụsi anya
ife mmiri na-agbasara mmadụ onye mmiri na-agbasara ife mụrụ ya na-amarọ mmiri ya na-amarọ nwunye mmiri etu onye nọkịta na ị nwere nwunye na mmiri onye nụrụ m nke ahụ nwunye gị mmiri gị a bụ mfe ịpụta ụwa na-akọwa na nna anụ nwaanyị n'elu anị na nna anụkwa nwaanyị na mmiri so nna anụ nwaanyị abụọ ka m na-agwa gị ya ezo ekweghị m na nka ka ọ wee ya akọwa nke ọfụma ka nkọwala gị ya na ngwa ya agwa m nkịta na etu ị nọkịta na o nwere mbọsị ị na-ịdị ala nlọ mekọta ife mmachi ịbịala gị ya bụ ịlaba dị na nlọ ị na-akwa m eto gị na etu ị nọkịta n'ịlarịbe nwaanyị na nlọ gwa m wee na ka vidio bụ ofu ihe chọrọ ka nkọwara ọra na eze wo onye anọ mfụ ihe dị mma na anlọ nna ekene chukwu mfụ nwaanyị mara mma na anlọ mma ekene chukwu onye ahụ si emekwa ya na mmadụ ka m mesu n'otu nọ na anyị na-achị ọchị ọ bụghị ife ọchị anyị bịara biznes anyị bịara ihe dị mkpa onweghị onye ga-agba ọfụ ihe ọma agbụghị shuga n'ọnụ ọ gbụpụ so ị masịrị m na nwunye m nọrọ ma nke enu a na-agba m nkwụ ya mere ya mụ na ebiri ma nke mmiri afụrụ m ya laik ya nke nwa m fụrụ na nlọ afụrụ m ya laik ya mụ na ya eme ihe ọdịbakwa ihe ọzọ anyị afụkwa ọdịbakwa eri anyị afụ mana mụ na ya afụbeghị ọzọ sinsa so ka egosibuzie na nna anị okay good and fine ọ ya na-eme some people asị na ndị mmiri na-ahịa salife ife ịmali nwunye mmiri gị onwere na-enwere nwunye mmiri adị nwaanyị ọbụla nọkọ n'ụwa nwekwe di mmiri onye abụ sometimes ị ga-afụ some ladies for no more than 40 years fama n'ụdị maka na gịnị na some jealousy husband dị n'ụwa n'enu anagodo etu ọ dị n'enu anagodo kwa na mmiri o nwere nwoke ga-anụ kịta ọ sị na ya trọsụrụ nwunye ya n'enu ana ebe bụ na nwunye gara ọma iwu no care about ọjazụ ọma dị care ọma consider ebe nwunye ga ndị mmiri ahụ dịkwa jealous bụ nwoke mmiri na ya tiri nwaanyị ọ na-anụ nọ n'enu ụwa ọ na-amoniti ya dịana nke bụ nwaanyị ọ nọrọ n'ụwa na ị ga-eji agwụ ya n'ịnụ gwakwa n'idi n'enu ụwa n'enu a so nyanwa n'ịbịa ka ịkọwala ya a na-akpọ ịkwa ngọ ịkwajeli ya ngọ iji asatụlụ ọnya so dị afọ ọkụ nwepụrụ gị anya gị na di gị and ihe ọbụla gị na gị bụ nwaanyị mere ụdị ya na-eme ife ọbụla ime ọ gara agala gị and sọ nwoke ụmụ nwoke nọ n'ụwa nwunye mmiri gị onye nwoke enwere kịta mụ na gị eto ịnọ kịta enwere ka ime nke gị ka nkọwasịa gaghị ụzọ ka hapụ ndị kọkwara ire anyị na ndị mmiri ahụ kedu ka anyị na ha ịmana ịkọwara iyi ụwa nọ ndị anyị na ha ṅụrụ iyi tupu anyị abịa ụwa na-enwere ike amụọ mmadụ 10 n'ụlọ ọgwụ today na ndị 10 ahụ bụ ndị ha na ha so wee bịa ụwa emezie nke 5 anwụrụ 5 ụdịghị n'ịghọta mana mmiri na kedu ife jikọziri anyị na afa oke ife jikọrọ anyị na afa bụ na ịmakwa jitele mbọsị onye kere anyị si let there be light there was light let there be light let there be water etu a kịta for example o nwere ego bụrụ onye nọrọ ọgwụ ụwa natara ọbụrụ mmiri ka o ji ebili nke o ji ebili na mmiri ahụ o welu na mmiri mụọ mụsịa ọbụna ndị mmiri ahụ bụ ndị ya si oke na onye na-apụta ụwa kịta na mmebe onye ego na-akpa ya ego nke ọbụla ọ gara akpa ya gị ego nwoke ọbụla nọ n'ụwa bụ nwaanyị ga-abụ nwunye mmiri gị nwaanyị ọbụla bụ nwoke ga-abụ nwunye mmiri gị adọ nwunye mmiri gị ife jikọrọ gị na nwunye mmiri gị bụ na ego ọbụla ị ga-enwe n'ụwa ọ ga-esi na mmiri abịa isiokwu gị na-abụ na inwe nwunye mmiri a na settle every 24 in a month 3 times in a month or 4 times in a month ka o si na-adị taa ụmụnne anyị Igbo ndị ọma na-ege ntị nwanne anyị nwoke eji Igwe Bonsac wee marụ akọwapụtago ọtụtụ mkpa ọ dị na nwoke maọbụ nwaanyị nwere nwunye mmiri ga na-esetụ nwunye ga na-enyekwa nwunye mmiri ya oke ruru ya nụ ọ kọwa na ya onwe ya na-enye nke ya ụzọ ịtọ na izu n'ọnwa na ọ kọwapụtara ihe bụ iyi ụwa na ọ nyere ntụziaka ihe gbasara iyi ụwa ntị m akara nke gị ọzọ bụ ọkọwakwa ihe bụ agwụ mana ọ kọwaziri ihe bụ agwụ nsị ma agwụ nsị ọ bụ ofu kama anyị na-agakwa ị ga-amụtakwa ọtụtụ ihe ndị ọzọ ụmụ ihe Igbo na-eji ekpe ekpere karịa Igbo pụta abịa eweta nzu ewere ya nzu na-ekpe ekpere nna ikwu iji nzu ekpe ekpere anyị nzu a ka o doo anya na ya ka ikpe n'anya gị fa ka nke a ụdị iche na nke kedu ife ọ na-alụ ọ na-agba ịfụ dibịa okpe nzu n'anya kedu ife ọ na-alụ nzu a bụkwa ka ife dị nzu bụ ife nzu bụ ka enye ka ji akpọkụ the gods ndị nna anyị ndị nna nna anyị mmụọ nọrọgo ụwa mmụọ ndị ikwu nne mmụọ ndị nna
nzu ka ya ga-ejide kpọọ ọfa because na gị na onwe gị nwere ka ọ bụ na imere ife lụrụ inyi and if a na-eni dị ife ọcha nzu ka ị ga-eji kpọkwufa nzu ka eji evu oku nzu ka eji evu okufa onwe mmụọ nọ na nzu ishi ka ịkpata nzu ahụ aka mmụọ ahụ wee gbara bịa good etu nzu ụlọ kịta emego nzu oden na ọnya ka ga-eji akpọku ndị ichie etu a ọjị dị kịta kwa ute ọjị ị ga-emesigo jukwu ụmụ kedu ife ọjị na-alụ ofu ka anyị na-ajụgo na ajụcha nke anyị ka na-ajụkwa nkọwara gị dị tu ntọgada maka ime ka ịjụsịa mmụọ nzu jụọ m ọjị nọọ ife a nzu na-alụ ka ọjị na-alụkọ na ọjị nọgọ nzu nọgọ dịka nya ka eji akpọku ndị nwụrụ anwụ nya ka eji akpọkukwa ife na-adị afụ anya ife anwụ ọjị nzu na ya ka na-esi gị na ife anwụ ọjị na-alụ ka nzu na-alụ ọnya bụ na anyị na ife omimi dị n'ọjị nchọrọ ka njụ ọgọ kwesị na ofe ife ka ha abụọ na-alụ ngwa kedu ihe o ji bụ na ewere ọjị kịta nwatakịrị were ite ọjị waa ya ọwụ na mpe ya dị ili ozi idiri nwa gị ozi ga-azụta ọjị ọpụta n'ụzọ ọjị ahụ wanarị ma ọ waa dị ọjị ka ụmụazị bịa na-egwu egwu ọ chọọ ka o wetara gị ọjị ahụ fụ na ọjị ahụ wago pisi ọ chọọ ka o jikọọ ya ọnụ wetakwara gị na aha ọjị o jikọbazie ya ọnụ ọma nkwe njikọ kedu ife merụ ife ahụ bụ na eji eji ya n'otu bikos na mmụọ ọbụla ị na-ekpọrọ dị na balụba mmụọ ịkpọrọ ofu mmụọ ha ọ bụla ịgwa gị ya my lord is good anyị na-akpọ chukwu ka anyị na-efekwa ọjị ahụ iwe anya the spirit are splitted into different as are you split go the spirit ị na-akpọ afa mana ọ dị n'otu ọ mmụọ dị n'iche n'iche ka ị na-akpọ oge gbasara dị nzu ofu mmụọ ọnya bụ na inye gị different mmụọ ọnya bụ na nzu ọbụla ọjọọ ọbụla wali awa amaji eme ife mana nwa a na-achọ ka o jikọ nya mgbe ọjị ọnụ ka m jụrụ gị nwatakịrị dị ile ọjị ọpụta n'ụzọ gwube egwu aka ya kpaa uhie ọjị ahụ walarị ya ọ chọọ ka o jikọ ya ọnụ ọ ma nkwezi njikọ kedu ihe kpatara ya ọnya bụ na ibe asụpụzụ iji eme na amajizi eme dị na ọ bụ ọzọ ọjị nke ahụ anọzi n'ive ga-eji mee ife ọjọọ ma ọnọzi n'ive ga-eji kpọkwu spirit bikos na nke ọda na ndị ichie obodo ahụ enwegolu ya n'ụzọ ahụ ọ bụrụ nwatakịrị na-esupozụrụ ihe hapụ ya n'ụzọ nke etu anyị nọkịta na ijiri ọjị na agọjị dara gị leave it hapụ ọjị a n'ebe ahụ maka na mmụọ ma ndị ana ma ọdịnala ma ndị ichie a nagalụ gị dị ọjị daalụ rinne na nkọwa inyere ọ dịdị ka onwe mmụọ ọzọ nọ n'ime ọjị mmụọ nọ n'ime ọjị bụ na ọjị na a na-akwanyere ọjị ugwu etu a ka ọ dị gee ntị ka m kọwara gị fe na ghọtara mmụọ nọ n'ime ọjị bụ etu a dibịa nọ mmụọ nọ n'ime dibịa eji akwanyere dibịa ugwu mmụọ nọ n'ime pastọ eji akwanyere pastọ ugwu mmụọ nọ n'ime ọjị bikos na ọjị emego ọjị pastọ akwe na-eme pastọ oden akwe na-eme reverend fada oden dibịa mmadụ na-emekọ ya bụrụ dibịa akwa mmụọ meliga oden ọnya bụ mmụọ nọ n'ime ọjị na nzu ahụ ịma afọ ọdịnarị pesin kịta ojili ọjị ọdịnarị pesin jiri ọjị ọma manwụ ife oge ekpe n'ọjị ahụ ọdịnarị pesin jiri nzu ọma akwụkwọ ife na ekpe ekpe na nzu ahụ ọnya bụ na onye mmụọ nakwutere ya eji ọjị na nzu daalụ rinne anyị kene gị anyị ka gawa n'ilu ịjụgo ọtụtụ ajụjụ ndị ọzọ ife dị na mmiri ụfọdụ ka ọ na-abụ ịbata ife agụ iyi ifu eke fa na-enye different explanation na nnu ndị iti nkọwa dị iche iche mana anyị aka agawa ya bụ omimi mana anyị ga-adọbiri ebe anyị na-achịkọta izuụka abụọ na-abịa abịa ịkọwara ihe dị na mmiri ụmụ mmụọ one nọ na mmiri nwaanyị mmiri gị na mmiri nke o si na ka esi enye ya nri ka ụfọdụ ndị ọzọ mụtakwa nke esi enye ndị mmiri okefa mana ofu ihe m aka asị ka m jụọ gị ugbu a bụ na nghọta nke gị kedu ihe ị nwere ike ịgwa ụmụ ikorobịa na-eto eto onwe ihe dị ka ibute ike mụnwa na-akọwakwali advice kwa ndị mmadụ onwe dịbe ibute ike and ọ dịrọ advisable mmadụ esi na onwere ebe na-ebute ike because na mmadụ ibute ike ana onwe ife na-afụsị na Facebook ọ kalịsịrị a na-agwa oke ite a na-eme nka ụmụ ihe ahụ dị real mụ amasị na ọ dị real because na ọ bụ na afụrụ m aka m imekwa họtelụ na-agwụ m nkịta mana afọrọ m ebe si nweta ego ya ekwetago so ana m advice ana m enye ụmụ boys anyị ụmụ grown up guys ndị na-apụta taa ndị na-apụta echi ndụmọdụ a sị na oge onye luo ubelu alacha oge ube gị ji luki ga-eji lacha mụnwa kịta n'ọdụ kịta
ife na-agụ m nkịta bụ ka m nọrọ ka ego họteelụ na-abịa ka ọ free station ka na-abịa mana ama maka ntụbi isi ka m mara ebe m ga ọ bụrụ mpa mma m ka mgbu mana elele adịrị ya n'ọfa bụ ndị ga-eli aka m ibute ike bụ nweta isi nweta ọkpa ajịsị na ndị dibịa anyị jisi na dibịa dị n'obodo na dị n'inweta isi nweta ọkpa a na-atụ ndị dibịa ụjọ taa a na-agbalịba ọtọ taa bụ ndị anyị na-ekwu mbute ike ahụ ibute ike bụ inweta ife analaghị ife akọwasịgo m alright anyị ka na-egiri nne mana onwe ihe dịka ya ndị be anyị nwere ebe dịka ya daalụrị nne ya bụ ọsịsa anyị nyere ụmụnne ụmụ ikorobịa na-eto eto na ụmụ agbọghọbịa onwe ife dịka ibute ike nwa amadi anọ ebe a Igwe Bonsac bụ dibịa ka ọ na-eme omenala ọ ma mgbọrọgwụ na mkpa akwụkwọ nke ọma mana o gosibekwa m mana ọ ma mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọ sị na onwe ife dịka oke ite mana dibịa na-agwa ya ọ na-enyefe achọrọs na nke enweghọ ihe ọ na-ewe nke onwe ife ọ na-eme ka onwe ife ọ na-eme ma nya bụ ife ama ma ọ eziokwu ma ọ bụ ntụ mana gị nwakọwa na onwe ife dịka oke ite na onwego nye gị nwa ibu ụzọ rụọrị onwe gị ọkọnọwa ihe ikwu ndị alụ na vileji m nkịta nlụkwa họteelụ nwe free station dibịa na-alụ gị jugodi one ka onwe ngwa anyị ka na-egiri nne kedu ndụmọdụ ị na-enyezi ụmụ ikorobịa ma tupu ị gawa na ya bụ ndụmọdụ o nwere ife m chọrọ ka ịmetụta aka ugwu adịghị n'isi ọ ugbo na ọkọ ka ugo ugo adị m n'isi kịta n'aka na-akpọ ugo chake ugo ka m tụ n'isi o nwere etu m ga-eme ka m tụrụ ugbo n'ọkụ n'isi n'ugo anya bụrụ ugo na nwụrịla ugo ewu ọchị ya ị na-eye ị ga-enwere ike iche ga mee tansị ifuru ugo adafụ ugo dada okay sir kedu ebe mmadụ ga-elu n'ala Igbo ochibia okpuru okpu mmemme turukwu ugo maka ụfọdụ na-ekpu okpu mmemme ma ha adịghị ugo ahụ adị kedu ebe mmadụ ga-elu n'Igbo okpuru okpu mmemme ka isi kwuru oturu ugo maka ụmụ ikorobịa niile n'ebe a okpu mmemme na agụkwanụfa mana amara m ma ha etorugo oke ịma na ana Igbo anyị na-asị na omenala dị n'iche n'iche omenala Igbo dị na different abịa n'obodo mụ anam asị m mgbe abụ m ya na m ndị be anyị na-eme ọba o nwere ife na-akpọ ime ọba imesi ọba ahụ ime akpụ okpu mme na imere ọba mpa gị nwere ike imere gị ọba wute atụ na ekere ka mụ gị itokwa na mpa gị nwere ike imekwele gị ọba ma ọbara amụkwụkwa gị mana enwe ya na-akpọ ichi mmụọ ahụ o nwere eji e na-elu na ana obodo anyị na ana Igbo anyị inwechie ime ife a na-akpọ ichi mmụọ ichizi ọbụla dịkwa kwalifai ikpu okpu mme mana kịta mụnwa akpụ ya elube m that age mana duto na abụ m onye omenala na emego ọdịnala na dị mmụọ request gị ya so eto mmụọ request ya na m ga-agwa ndị ike ndị okenye ndị obodo anyị and ife amagokwuru na ife na-eme bụ ife m nwoke na-eme they will permit me to do that ikpuzi okpu mme and okpu mme ahụ mkpu kịta ọ bụrụ mmadụ jeghị ekpu okpu mme etinye ugo a ntịrị kịta bụ ugo mmụọ ahụ ka m tinyeli ya ọ bụrụ dibịa ọ bụrụ mmadụ agadi nwoke ọbụla ka ga-afụ okpuru okpu mme tinye ugo na ugo a bụ ugo nke alụsị ka m tinyeli ya ugo a bụ alụsị nwe nke ahụ alụsị enwe nke ahụ isi asoro nye oji ozi ya ijidezie ya daalụrị nne anyị kene gị na mbọ ị gbalụ na nkọwa anyị nwụrụ gị n'ụkwụ ịkwadoro na anyị na-abịa anyị wee na-ajụ gị n'asa daalụ na ntụziaka e nyere ụmụ Igbo ndị na-agaghị ụzọ ofu ihe ọzọ fọrọ bụ ajụjụ ikpeazụ mma ajụ gị nkịta bụ ịnụgo nwaanyị anụgo m nwaanyị mụọ mmadụ ịnọ alright sir isi bụ onye Anam Anambra and o dogo anya na mmiri eburugo ụmụnne gị hapụ na Anam ọfụma kedu ihe mbụ ị na-agba iji wefu na ewechigata ndị azụ ọkachasị ụmụazụ ụkwụ na ana ezinụlọ ha azụ ka etinyekwana ha n'akwụkwọ ha bido akwụkwọ na ha nachiga azụ mbọ na-agba ịma na asị na mmadụ ọ bụrụ ihe mmadụ ọ bụrụ everything ihe Chukwu Chukwu ga-emeli gị maka na ọ bụrụ ihe ọta Chukwu eme gị taa Chukwu eme gị everything ihe ọlịa mana depending on the time o ji bịa mụnwa na onwe m dị adị na-agba mbọ mana ama m na etu akịta mmiri ana m ụta ya ala nwere ebe ana m ụfọdụ n'elu na ana m ayọ mmụọ na-ejele ozi na chikere m na saịdị nke m fabụnye m ife kana ama m na kịta na mmụọ akwụghị agwụ akwụkwọ na by January if possible because November kịta mmiri atabeghị even December akwụkwọ December amara eto ga-adị and ego school fees ga-adịkwa involve ego akwụkwọ ga-adị involve ebe ahụ ka anyị na-eje kịta
and ihe akịta ọ bụrụ parents ahụ ife a ji azụ ụmụaka mebisikoro ga-enwetakwa dị money nọ anyị nwa bụ ndị nọ n'elu ana kịta n'afọ ndị etu a na-agụ ọfọ ndị ngọlọfọ n'ife meli ife abịa nwere nye m at least ọ bụ na otu ka m ga-eke ndili ngwa nke a bụ my support. Daalụ nne anyị kenegiri nne ụmụnne anyị ndị Anam niile ma ndị nọ n'ụzọ ije ndị ime dibịa na-agụ agụụ were nwa amadi ya nyere ntụziaka ụnụ n'anya ebe m ga-afụ okenye dị iche iche ma nwanne anyị nwoke ụnụ nekwa anya n'aka ị ga-afụ ihe ọgba n'aka ọhụ ụmụazụ na-agbanye m ife tupu ị gbara ya anya ndị na-ebe ala utel mana ọsọsọ ya gbanye m ife n'aka nna anyị gwo ife a na-akọwa iche afọ gị sa mụ bụ onye aka ansala na-eze ọba ukwu aka ekpuchi ọnwa ife ịgba n'aka kedu ife ọ na-akọwa n'Igbo ewe mgbanaka bụ signifies of ihe omenala ị na-eme omenala anyị bụ onye omenala ọ signifies kwuru echichi mana o nwere ndị na-echiri echichi ma ọ na-abịa mana ndị nwere ndị na-abịa because of what they believe ihe ha kwetere na ya ihe ha kwetere n'ime mmụọ o nwere ndị ọ bụ na chi na alụsị ha na-akpọkwa okwu na ha ga-agbalị ha aka ndị na-agba n'ọkpa n'ụkwụ ndị na-agba n'aka onye ndị na-agba ife anyị gba ọ ndị chiri echi ka ndị echibeghị echi dịka ihe m kọwara mbụ o nwere ndị na-abịa ya bụ na echigo echichi ọ bụrụ nke echichi nwee ndị na-abịa ọ bụ na mmụọ ha na-akpọkwu so agbawalewa aka kedu ife ọ na-akọwa ma agbalị o nwere ọ na-agba na signifies that n'ikwetele ihe mmụọ na dịka etu anyị na-eje ụka na igolu chapleti wolu n'onu abụ onye Anam ma nọ mmiri chụpụta gị ebe daalụ nne Igbo ndị ọma na-ege ntị unu n'anya unu nekwu anya ebe a unu ga-afụ njirimara dibịa kọwaa ife o ji tupu ya ego Igwe Bonsac ojiji gị ego dị iche iche dị ya kedu ife ọ na-akọwa n'Igbo and ọzọ dịka ịbịa ahụ ịbịa kọwara ọhaneze ife ojiji a na-akọwa ụfọdụ na-aba enwe atụrụ ya na jigijigiji anyị kwụrụ ya ka ị na-atụ ya na jigijigiji ịmakwa onye mkpọtụ jigiji ka ife ọ na-akọwa n'Igbo onye anyị mere ya na ka ife ọ na-akọwa na mkpọtụ ọ na-eme mkpọtụ ọ na-eme kịta bụ ojiji ojiji bụ onye ọbụla bụ mmụọ bụ alụsị ichi sendị mmụọ ozi o ji bube na-eje ọrụ etu ifuru kịta ị na-akọ na mmụọ nọ n'ime ya abi na afọ ya mmadụ ka ọ bụ ihe bụ mmụọ dị ya etu ifuru ya kịta ọnwa onye chọrọ ka iwe wee gị na ọ bụrụ nwere mkpasị gị iwe na mmadụ mere gị ife ọjọọ esi ya biko n'ife o megwara gị na ọ dọrọkwana mmụọ ọjọọ ajụ ị nwere ojiji asụọ na 7 times na-akpọ afọ onye na-akpọ afọ onye ahụ mba mmadụ ma sekụlụ 7 aka ịkpọkwa afọ onye ahụ etu anyị na-asụ ya na ahụ onye a ka o ji ya na-asụ mana ị na-anya ọ dịka ụfọdụ ji emere ihe egwuregwu n'Igbo ọ ndị na-amara anya ife na-eme and ndị mụrụ ịmụ na omenala agwa nga omenala gbakwara ụba akụwa ọkụ ya ka o nwee ndị mụrụ amụ o nwee ndị mmụọ na-akpọrọkwa ahụ nwee ndị mmụọ kpọrọ mana ka ife anyị na-esi doge anyị ife anyị na-ekọwa kịta ma ihe a o ji na-alụ ka o si doge anyị etu efula kịta o nwere dibịa njeri nke ya mụọ nnọdụ na nlọ ha na-abịa agba m ife abụ ife ị ga-eme nsiri mma mmụọ pụta fazikwe m ozi ihe a fasị m ife abụ ife ị ga-emekwa ọ bụrụ mmadụ nchaka ga-ezi ozi ndị a na-adị ezi ozi abụrụ ndị mmụọ kpọrọ ọrịa daalụ na anyị kenere ka anyị dobili ebe a nwanne anyị Igwe Bonsac ezigbo afọ gị ahụ ọzọ na akara ekwentị gị ụfọdụ ọ na-agbagwoju anya mụnwa bụ Chinedu nwa bụ nwanne ihe etinyekwe ubi abịa na Anam ekpere ya n'ubi amana ọmụnwa gị na-akpọ nwere Anam dị ọtụtụ enwere ọrọm Anam nwee mịata Anam nwee mụnwa bụ mmụ enwele mụ Anam ebe a enwe nọgasị mba enwe anọrọ ebe ahụ daalụ nne ụmụ Igbo biko ihe a nwanne anyị nwoke Igwe Bonsac ọ kọwago ife anụ fụrụ ife ego dị iche iche dị ya enwere m ike ịzụrụ ife anụ ohi na ma ọ tọrọ ego adị na ya nawa mba ị ma atọnwu ya bikọz ego akịta nwe ego ndị ọnwụgo ego
ndị go usage ongo ndị ha yuzu onye ọbụla ga-ezije mmadụ ozi ga-enye ego transport nsọ ndị anya ọlụ na ego dịbago ga-ejebe onye gba transport ọ bụrụ mmụọ ga-enye ya ego ga-eje na ọwụti ego dị n'ebe there's no you cannot delay onye ọrụ ọbụla ndalị akịta si ajebeli m mana enwe efe ịkọwara ụmụ Igbo na-ege ntị nwanne anyị nwoke Igwe Bonsac ọkọwago na ekpere ka ọ na-ekpere ndị mmadụ iburu mkpa bịa okpelu gị ekpelu bie gị aka n'isi ị gawara onwe gị ife ahụ ibu n'obi emezualụ gị ka ọ bụ ife ịkọwara na oke ite wepụ aka na oke ite na-egbu mmadụ si n'oke ite pụta maka ndụ gị ndụ ezinụlọ gị Igwe Bonsac ekpere anyị na-ekpe n'ụbọchị taa bụ na imesịa dibịa ụmụ gị ga-erite ife ọma onwe ife ọjọọ emete na dibịa ị ga-agbaketa azụ iburu ya agbaketa azụ hapụrụ ụmụazị ife ọma dị elefa akara Chukwu mere fa mana ebe na-akọwa na oke ite adịrọ mma emeburu m ka nje si ya bụ oke ite na onye a na-atakwa n'afọ agaghị adị ọma m mma mana ịkọwago ugbu a na oke ite adịrọ mma ndị otu m ndị nwere obi isi oke ite pụtaba na oke ite adịrọ mma bịakwudo Igwe Bonsac biri ego bịa gbaba mbọ